asị na omenala gadi o ndị nze na ọzọ USA gburugburu nnọọ gburugburu awa egwu ndị ọgaranya awa egwu ndị chiri echichi ọkwa ndị ji isi ọfọ n'ala Igbo nakwa ala USA gburugburu nnọọ gburugburu USA omenala ndị yi omenala dịka uwe o siwe ike n'okwu omenala akpọ ndị nze na ọzọ USA gburugburu nnọọ maka gịnị ọ ndị si na omenala gadị ọkwa ndị ji isi ọfọ n'ala Igbo anyị jee nwayọ nwayọ ọwa egwu ọgaranya ọ na-awụ ihe itewe ogologo abịakpọ ndị dị ogologo ndị eze n'ọzọ ndị eji isi ọfọ n'ala Igbo omenala agadi o ndị eze n'ọzọ ndị eji isi ọfọ n'ala Igbo omenala agadi o ndị ihe omenala ji uwe ndị eze n'ọzọ ekele m ndị eze n'ọzọ n'oyi ndị eje mọnụ ndị yi owe n'ala Igbo ekele m unu nze n'ọzọ kwenu nnọọ USA gburugburu kwenu kwezuenu aịje omenala gadị ọyọ na m ekele onye isi anyị ihe onye anyị teje mba nze oke igwe aka ji ugo ndị Igbo onye ọma nụ n'ala nkwerele ekele ndị nze oke igwe aka ji ugo ndị Igbo founding president anyị ndị nze na ọzọ traditional council holders USA Incorporated onye anyị ji eje mba nze oke igwe leyi aka ji ugo ndị Igbo leyi nwoke ọma mụ na mkwere onye nze na ọzọ founding president anyị ndị nze na ọzọ traditional title holders USA Incorporated gburugburu onye isi anyị leyi ekele gị oke igwe nnọọ USA ọ onye isi anyị agụbata mmadụ erie mgbọmgbọ former chairman OPU traditional prime ministers USA nze akaji ugo ndị Igbo gburu ọkwa founding father Nkwere Aborigines Union USA eru na Bankwa two-time president emeritus Nkwere Aborigines Union MD DC VAPN Mega Chapter Upper President CEO Galaxo Computer Services USA nwa bekee rụcha kọmputa Akaji Ugo ahazie ya Akaji Ugo gburugburu ọnwa onye nze n'ọzọ nnọọ USA gburugburu ọ ndị si na omenala ga-adị egwu ọ sị m okelere ya o n'ọnụ ọma ya dọkịta Idora oke igwe ude Akaji Ugo nwanyị ọma dị mma nwanyị nze n'ọzọ ude Akaji Ugo leyi dọkịta na gwọrọ Idora oke igwe ahụ ọmara dị
USA gburugburu Ude Akajuko First Lady Emeritus Nkwere Aborigines Union MD DCVL BA Mega Chapter Hey ahụwanya madia ndị eze n'ọzọ ndị ejisi afọ n'ala Igbo omenala agadi o asị na omenala agadi o ndị eze n'ọzọ lege die onye gbakwara nke ibi ya gbara Prince Nze Andrew Emeka Obi Efule onye nze n'ọzọ ọ pụta obie ndị Igbo olu m ekele gị o onye nze n'ọzọ onye nze n'ọzọ ọ sekretịrị nze n'ọzọ traditional title holders Incorporated USA gburugburu nwoke ọmasị ezi ama ụbayere Indu Nkwere LGN CEO Obimem Caring Hand USA and Obimem Oil Nigeria Limited all members and also where you gonna go? Yeah. Audit Director OPU Maryland. Hey, there's someone I get CH. There's another there's Yama. What you hear what I will hear? Makabu area muye. Ohagi wada takaya. Akabu area mu ye we takaya. Hey. So. Sioni osina wata buro ogana. Osina wata buro ogana. Na ganiru. Oye nse n'ọzọ. I hear you. Managing Director